Anglican priest ejekwana na oshi ọhụ nke bụ na ụmụ akwụkwọ na-agafe nụ ka a na-etiri ihe mkpu ọtụ nụ ka ife nwa na-ada ogbuka dị n'eze ọlagbuo mo lasibe m ike Pọl dị aso St. Michael ụmụ akwụkwọ wee na-ajụzi kedu ebe mkpu ọtụ nke a sikwa etipụta n'ebe a na-agụ akwụkwọ nke bụ na fa agbakala ụzọ anụnwa ka fa mara onye a na-etiri ya bụ mkpu ọchụ ya bụ lekshọra a na-ekwu maka ya wee si na windo wee matuo ka nya bụ nwoke awụ ji ha ọkpa maka ebe afa nọkịta dịkwa ka enu na enu nwoke wee si na windo dị ebe ahụ wee kwutuo na ana n'ime ọfịa ebe a na-akọ nri o wee bụ na ya bụ lekshọra yizikwa soso peteri ya bụ ife abụlọkwa na obere ife bịakwanụ ka unu nụrụ ka nke anụnwa si wee mee wee na-akọwa na ife anụnwa na-eme na yunivesiti a na-akpọ Paul Yunivesiti nke dị n'Awka amaghọ nnọọ ndị Anglican chọọchị nwe ya bụ yunivesiti na lekshọra unu na-afụ ebe a jele oshi ọhụ nwata akwụkwọ na-enyela afịa wee dịka na eze na ya bụ nwoke so n'otu onye nkụzi na ndị na-akụzi na ya bụ Paul University nke dị n'Awka nọ na Department of Biology Technologist na unu nezikwa anya unu afụ na ebe a nọ wee jide ya bụ nwata akwụkwọ na-etiri ya bụ mkpu ọchụ dịkwa ka ebe a na-akụkọsị mmiri na mmiri ebe a na-akụkọta mmanụ na mmanụ ka ama na ya aghọ mmiri n'ọkwa n'ime ebe a ka unu wee jide ya bụ nwata akwụkwọ nwaanyị ya na ya wee na-etiwarị wee na-abọwarị ya bụ nwata akwụkwọ wee na-etiri lekshọra mkpu ọchụ a sịkwa na ya bụ lekshọra na ọ na-akakwa ụka n'ụlọ ụka na-enwere ụlọ ụka ebe ọ bụ parish priest ebe ahụ wee na-akụzikwa nkụzi na ya bụ yunivesiti n'ọkwa ya ka a na-akọwazi mba ụmụ akwụkwọ na fa na-agafe wee nụ ka ife nwa na-afịa ogbuka dị n'eze ọlagbuo mo lasibe m ike lekshọra mo nwata akwụkwọ wee na-etiri ihe mkpu ọchụ lekshọra wee na-abọwarị nwata akwụkwọ n'ime ụlọ akwụkwọ mgbọsị eji agụ akwụkwọ ife nwekwezikwa lekshọra wee die maọbụ ka fa jebe n'ụlọ oriri na ọṅụṅụ nke a bụ nnọọ mbọsị ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ ka lekshọra mechidoro ụzọ ike ọ bụrụ onye go nwatakịrị apọịntmentị ya bịa n'oge bifo kụzibe nkụzi wee dalụ nwatakịrị wee debe ya n'elu tebụl wee na-abọwarị nwata wee na-etiri ihe mgbe ọchụ lekshọra mo ọlawuo mo St. Paul dị atọ St. Michael dị atọ ụlọ akwụkwọ ayo Anglican chọọchị ayo ogbuka dị n'eze mo latibe m ike lekshọra mo ọtọgbuo mo vinu dị asọ eze dị asọ nwoke nke a bụkwa onye eze na onwe ya unu nụkwara afịa vin eze o wee bụrụ onye eze na ya bụ Paul University nke dị n'Awka n'ọkwa ya ka a na-ekwuzikwa na ụmụ akwụkwọ jee kafa mepee ụzọ ọ bụrụ na lekshọra gbachiri ụzọ agbachi n'osi n'ime wee fachie ụzọ ewezinata m ebe ụmụazị a na-agba ọkpa n'ọnụ ụzọ wee na-agba ọkpa wee gbakapụ ya bụ ụzọ wee banye n'ime ebe ahụ lekshọra wee ti na windo wee mapụ ọ bụrụ na nwoke a majiri ọkpa ọ bụrụ ife ọ latara n'ọchụ ọ bụrụ na ọ majiri ọkpa ọ bụrụ ebe a na-etiri ya ogbuka dị n'eze latibe m ike nekwa na agadi nwoke a wee si n'elu wee matuo amakwọ nnọọ ndị ife aka otu ka ọ na-atara ka o si wee kwutuo ọkwa ịfụfa n'ụzọ ị na-emerufe ebere ma ọfa yiri Suzan fa ị na-emerufe ebere na fa akagwe ihe ama na fa aba agụ lekshọra tinye elu katagbuo n'ala ọ merụghị ahụ ọ gbajighị ọkpa unu a na-anụkwa onye ka a na-akọwa na ndị Anglican chọọchị nwenwe ya bụ skuulu na fa achụgokwa anya bụ lekshọra nya agbaghị ya anụkwaghị m ọ ya akụzizikwa nkụzi na ya bụ ụlọ akwụkwọ amakwọ na ebe nke o so wee bụrụ onye isi ndị nchụaja ọ na-aka ụka na-etokwu wee chụ ya ebe ahụ mana ifefa depụta abụ na ya bụ lekshọra na-agbara ya anụkwaghị m fọ kịta anụnwa na ọgbọkwe nke na-emecha na oyi echiyata nọọ ya anọzi anụkwaghị m na o nwezikwa ka o chiyata na ya bụ skuulu wee kụzikwa nkụzi ka lekshọra ọzọ ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-ajụ na ụmụ akwụkwọ anụnwa fatara akwụkwọ ka eze fado ka ọ na-fa amaghọ nke onye riri ka o bu wee na ebe a na-etiri nwoke mmadụ mgbu ọchụ fa wee jebe nwoke ọyọlụfa bịa ka nwatakịrị ya na-ala ọgwafa bịa zọọfa ka ọgwafa na lekshọra na-arịa ọgwafa bịa nyere ya aka nke bụ na ya bụ lekshọra amazịkwa na onyugobife ụmụ akwụkwọ wee na-agba n'ụzọ nkatagbom ka ọ na nwoke mmadụ anyụbeghị ike o buruzie nya bụ ife n'ukwu ya wee maa aja maa fenti maa windo wee nalụfe ọsọ nwaajụna ya bụ nwata nwaanyị ọ na-ala amazịkwa ebe ozo n'okpuru kabọọdụ ka o tikwu na enu windo wee kwutuo nke ya mmadụ ama akwụkwọ na afọ ọkwa ihu ya bụ nwata nwaanyị n'ọkwasa ompa lekshọra bụ onye afụzikwara ihu ya onye na-etiri ihe mgbu ọchụ afọ ozikwa ihu ya ọ bụrụ ka ụmụ akwụkwọ ti wee tepụ nwoke mmadụ ọnụ n'ala na-efifie na-abụ ebe nwoke nọ na-ajọrị na-abọwarị n'okwu nke onye ri ka o bu na ụmụazị a wee wakpo ya n'ike ụfọdụ nọ na-ajụ onye mana nke nwoke a na-agba ọkpa n'ọnụ ụzọ na oyi ya nwaanyị ka a na-etiwarị na oyi ya nwaanyị ka a na-ala
o ji wee tie etu a na-agba ọkpa n'ọnụ ụzọ nwoke ladebe ya ladebe dio na mkpu ọtọfa nke a na-etichisifa ntị hei nwanne ụlọ ama akwụkwọ onye a na-ala na ya afụlọkwa isu ya ebe ụfọdụ nọ wee na-asị na ya bụ lekshọra na o nweghị ifele na ya bụ nwoke ebe agadi nwoke ekwe nka na ọpapa efuru efu nọ n'ụlọ akwụkwọ ka ọ nọ wee na-abọwarị nwata akwụkwọ ebe ụmụ akwụkwọ ka na-agụ akwụkwọ na-agagharị na kama o yi eburu onye nwa gbata aka ti ọ nọrụ n'ime ụlọ akwụkwọ na-ala ya ọ na-akpị ego ndị aka gọm ka ọ ghara ijekwa ụgwọ ụlọ oriri na ọṅụṅụ ma o gota mmanya na anụ nke nwaanyị ya ata bife ehuo ya aka na amụ wee ṅụba ya amụ hei na o betara ihe ego ebe ahụ ọ nọ n'ebe fa na-akụkọtị mmiri na mmanụ wee na-abọwarị ya bụ nwatakịrị nwaanyị ụfọdụ otu onye ma mgbe ọ gbọwarịwarị ya na ike dị na ọ bụrụ taa ka ọ lawa na otegori o ji ụmụ akwụkwọ na-agụ ebe ahụ wee na-agbara ije na mmadụ bụ ewu hei na nwoke abụkwa ezigbote onye eze na ya bụ ụlọ akwụkwọ na ọlawitikwa na ụmụ akwụkwọ mmadụ na-ekwesịkwara ịchụ ya ebe ụfọdụ na-ajụ ọ na ndị Anglican priest ọ na-afa aha anụ nwaanyị nọ na ya bụ nwoke onweghị nwunye na ụlọ onweghị ụmụ o ji wee bịa na skuulu na-emebisi ụmụazị nnefa zitere ka o kụziere akwụkwọ hei wee jide ụmụazị mmadụ wee were amụ na-afọwasịchafa ọhụ mbụ lekshọra nwekwara ife mmadụ anyị afụkwana ebe ụfọdụ na-asị na ụfọdụ ndị lekshọra anụnwa na afa aha eji ife mere onye ọzọ wee mụrụ akọ ọpọ n'ife a na-ejide ndị lekshọra ibefa ebe fa nọ n'ụlọ akwụkwọ ụmụ akwụkwọ a na-etiri fa mkpu ọchụ fa nọrụ n'ọfiisi na-abọwarị ụmụazị mmadụ ejidekwa onye a ga-achụọ ya na ụfọdụ ụka fọchiri ntịfa ka ọ na-afa aha n'ife wee nọrụkwa n'ụlọ akwụkwọ wee na-abọwarị ụmụazị mmadụ ụmụazị nọrụ n'ime skuulu wee na-etiri fa mkpu ọchụ hei nwekwe na ife mmadụ anyị afụkwana na bikonu lekshọra nke tara akwụkwọ ka eze udo achụgbuania ya na skuulu ebe ụfọdụ na-asị na ọdụkọnọ na kọstọdi ndị uwe ojii ka o si wee nọrọ n'ụlọ akwụkwọ nwata akwụkwọ wee na-etiri ihe mkpu ọchụ hei wee na-etiri ihe mkpu ọtụ mbụ ya bụ lekshọra na-etiri ya ogbuka dị n'eze mo ọlagbuo mo Pọl dị atọ onye eze mo latiwe m ike lekshọra mo mmiri dị atọ na mmanụ dị ọcha anyị na-akụkọtio ka ị nọ n'enyi ya wee na-ala ya ọlagbuo ya